Ehihie ọma nọ ụmụ ọdịnala Igbo, aka bụgo onye nke gị Ugochi tubelu Oraifite nwa Adama anyị na-akpọ alụ. A sị nka chi tata bụ afọ fụtara anyị ihe ọma. Anyị gbuo n'ihu anyị ga-ebute mma, anyị gbuo n'azụ anyị ga-ebute mma, anyị gbuo n'aka nri egbute mma, anyị gbuo n'aka ekpe ebute mma. A sị nke ihe ọma mere anyị, a sị m onye chụba anyị ada, onye chụba nke ọ ga-eme anyị anaghị aya aja. A sị na anyị ga-ejere obodo n'ala obodo ise. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, rụgwa onye nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa na-agbasi afa ike, na-agba afa miri emi. Afa dị mkpa na ndụ mmadụ, maka na onye na-ajụ ajụjụ adịghị efu ụzọ. Ịbụ onye na-agba afa na-ajụ ese, ime ejeghị ụzọ. Anyị nwa ugoro dibịa na-ajụ ese. Dibịa ọbụla na-amarago n'ụtụtụ ọbụla bụ ụzọ jụgoro ese, ma ndị ọ dịkwa na ndụ bụ isi akụ, jụọ ese ihe niile. Ihe anyị bịara ịkụzi n'ụbọchị taata bụ occultic training n'ọdịnala Igbo. Ọ bụ ihe ziri ezi site na ajụjụ ndị mmadụ na-abịa ajụ na my inbox ka anyị si enwetagasị ụfọdụ ihe anyị akụzi. Mgbe ụfọdụ ọgwụkwa meseji m enye m ka nkụzie ihe a na-akụzi bụ ọ dị mma ka onye ọdịnala Igbo tinye aka n'ihe ọbụla bụ occult practice. Dị ajụjụ ya wee bụrụ capital no. Occult practice is not ọdịnala. Ka m kọwara gị ihe iji m ji sị na occult practice abụrụ ihe dị mma chaa. Nke mbụgoro bụ na onye ọdịnala Igbo, onye bụ kọọ onye ọdịnala Igbo, okwu siri ike n'ala. Adị m ekwu maka onye ọdịnala Igbo na-abụ na-ekweta na omenala mgbe ọ nọ na mkpa, ihe dịrị ya mma ochi ya gwa n'ụka haleluya. Adị m ekwu maka ọdịnala, ana m ekwu maka kọọ onye ọdịnala Igbo. Kọọ onye ọdịnala Igbo, ihe ga-eji ma ya bụ n'ụtụtụ ọbụla ọ ga-atụ nzu. Ọ bụrụ na ọ tụrụ nzu na o nwere ezi mbata na ọ tụrụ nzu mgbe nzi na ebe obi ma ebe ọ nọ, ọ ga-apụ olibeshọn tụọrụ ndị ichie nkwụ, gwa nna nna ya ha. Ezigbo onye ọdịnala Igbo ama isi na biepụ na-atụghị nkwụ wee gwachie na ancestors ya si ha na nna eje ebe dị etu a for business dị etu a. Ijecha bata isi ha adịghị batakwana o na iji ijelu na ọ gara nke ọma, i wee kene ha wee gudosiara ụmụ mmụọ gị na ha so. Nke bụ eziokwu na ị na-eme etu a, you will never go wrong. Practice ya ọ ga-abụ daily ritual ọ ga-eji ama onye ọdịnala Igbo. Then na Ugochi tubelu ọdịnala temple anyị na-emekwa daily ritual maka ndị kụrụ mmụọ a na-apụ apụ mba ma ọ bụ ndị anyị na-arụrụ ọrụ na ndị kwere nkwa dị iche iche, ma ọ bụ ndị bịagoro gbuoro mmụọ anyị anụ, ndị anyị na-arụrụ ọrụ n'ụdị dị iche iche. Anyị na-agụkwara ha ọfọ, na-emere ha rituals dị iche iche everyday. Ọnya ka o ji bụrụ temple. Then abịazie n'ihe ọdịnala dị homogeneous to our race. Onye ọbụla bụ onye Igbo maọbụ onye Afrịka adịghị practice African religion bụ prodigal son, nwa nara akụ ya n'iyi. Ihe o jiri mkpa ka ị na-practice ọdịnala bụ na nọ n'ọdịnala ka ị nwere ya ancestors nọ n'aka nna ikwu nne gị na ikwu nna gị. Ị nwere ndị na-ayọrọ gị ayịyọ. Etu ụmụ Israel ejiro Abraham egwu ikwu ha so na ha bụ ụmụ Abraham. Ọnya ka anyị si onye Igbo ọ bụla abịarọ nka mbịa contest gba Christianity and whatever any religion ọ bụla. No, Christianity is good for ndị Europe, that is ndị Gentiles. Ha bụ ndị Gentiles. Mana ọdịnala is good for we Africans. Now ọ bụrụ na n'iwu onye ọdịnala, ị mara na ukwu siri gị ike n'ala, nke bụ eziokwu tọrọ atọ bụ na o nwere onye ọbụla na practice occult training ma ọ bụ onye ọbụla gba onye occultic je bute ike mbute. Onye ahụ jere mba dị iche bute foreign powers
ndị nwere ike isi na ya na practice na ya wee vegetarian, na ya na practice ọkọpa, na ya na-eme astral travel. All these ones cannot harm you ma ọ bụrụ na ịbụ kọọ onye ọdịnala ukwurulana, na-egburu mmụọ anụ, na-eme ya rituals. Your forefathers will never allow any strange God to harm you. Let me gwa ya batara ndị occultic ji aha amụ onye ọbụla bụ onye Afrịka na-ekpe okpukpere ndị ọbịa. Now, Christianity wụ foreign okpukpere ndị bịara abịa. Chi ha na-ekpere bụ chi bịara abịa. Ihe ọnwụna ha kwuja asị nọ n'aha Jizọs. Ọ chi bịara abịa ka ha na-ekpere. Maka ihe ya, okwu eruo ha n'ana. That is, okwu agbadoro ha n'ana ọdịnala Igbo. Now, maka ihe ya, onye occultic ma onye butere ike mbute nwere ike ha ma onye anwa. Maka na nwụrụ bakin. Mana ọ bụrụ na ịbụ onye na-egburu ndị ichie anụ, na-egburu chi gị anụ every month, na-emezi ihe dị na ụzọ gị, ezumezu mmụọ niile, nke bụ eziokwu na onye ọbụla bụ ike mbute wee bịa chee ha amụ gị, ụmụ mmụọ niile na-egburu anụ esakụla ọgba okirisi mba na onye nke a bụ onye nke anyị, maka na onye mmụọ riri nke ka ọma ọ na ịmara. So ọnya kpọta o jigide ya dị strong na ọdịnala Igbo. Then ndị onye ji ebutezi ike mba Asia maọbụ ike niile ka ọ na-amanipulate gị wụ because of na ọdịnala ị na-ekwesịrị ike ụka ọbịa ekwesịrị o were isoro anụ elu isoro anụ ala. Lọtakwa ihe a gwara ndị ụka na akwụkwọ okpere ha sị ha na ọ bụrụ na i jiri oyi na ịdịrị ọkụ na ya ga-agbapụ. So o nwere ebe ị ya akwụ isozina na ndị na-anọ na face. Onwe onye mere ibe na-ekụgharị ya aka. Ịbụrụ onye ọdịnala kwesị ike 100%. Si ya ancestors ọ bụ na mma na ọ bụ na njọ na ị ga-eso ha. Ụdị onye nwere ụdị conviction a ka ha na-achọ ha wee bunye ya enyi wee kwere na ọ na-eme. Now, agụwagoro nke ịkpata ọdịnala ji wee bụrụ the most superior. Ọdịnala adịghị mature na spiritual maturity of ọdịnala. One day you develop ezumezu gị gradually. Ibidogoro na ịkpọta chi machi gị ndị ichie ezumezu ndị ichie ezumezu niile onye ọdịnala movement in ọdịnala. You grow your spiritual maturity gradually. You can never know it all. Ma gbogota bụrụ odogwu in one day na ọdịnala abụrụ occult training. Ọ ya bụ ekuziere gị after the initiation you start practicing, you start bido fewe mba ọ bụrụ etu ọdịnala na-akpa n'ana wee kpa n'ọfọ. Ịghọtara ya? Ọnya kpatara na ọfọ na-ebu ebu mana ọ bụ maka ọfọ ka mba ekuzi taa. Ihe na-achịkọwa bụ na uru ọ bara na ị ga-abụ ezigbote onye ọdịnala. Ịbụrụ onye ọdịnala i grow spiritually. Ọnọdụ ka onye na-achị igwu mmiri ma ị nọ n'ọdịnala i wee mụọ techniques ka esi egwu mmiri with many styles. Ọ dị ka na onye mba mmiri ịtụnye na River Niger, ọ ya egwugudo cross River Niger pụta. Ogwugudo diving ọkweghị ogwube fish style ogwube azụ na ogwugudo gwupụta. Maka na over time we have been practice the riverine areas na ndị nwere mmiri. Na my village anyị nwere mmiri, just trekking of like 3 minutes you're already in the stream. Now ndị niile anwa nwere mmiri anwa efuno a skill i develop. So etu a ka ọ dị easy development i wee mature to that level. Ifuno ime egwu etu a ka ọ dị. Mana to onye nwere that training who stage by stage wee gbagota to level na o nwere ike igwe mmiri ọbụla no matter the height. Now ọ ya adịghị ka ọmachi ka ọ na-eme. Now o nwere ndị chọrọ ijump spiritual processes. Nwere chọrọ ijump processes. Ọ ndị a na-eme indulge n'ihe occult practice. Ọmụmedị occult practice ya o mee ma nwa occultism, mewe astral travel, sọwa red meat, mewe nke a sị na ọ bụ vegetarian, na ọ bụ nke a na ọ bụ nke a na ọ bụ nke a sọwa nsọ ya iche iche. Ndị a bụ ndị chọrọ ịbịa to some certain level of spiritual maturity, mana ha chọrọ follow from stage kindergarten, primary, secondary and university level. No,
o ji ebute ike mbute. Onye butere ike mbute nọ ka onye chọrọ igwu River Niger, mana o ji eweta swimming gadgets, o ji eweta ma tube, weta ma life jacket, were ma oxygen and everything, those swimming gadgets. With that, ọ bụgo na ị mara egwu mmiri, iyi egwu across River Niger, ịghọtara ya, iyi egwu to safety. Mana the implication bụ na ya, it can fall a victim of spiritual danger. And with some dangers known in the atmosphere of spirituality. In metaphysics, we have in metaphysics, we have a common metaphysics. More can more the spirit is more operate in metaphysics. In metaphysics, I back I consider more the dark energy, dark ones see more operate. Now, ọ na iji amụta spiritual maturity by with your core training enyere gị, ịnọkọ onye na-egwu mmiri with swimming gadgets, mana the implication bụ na onye mma ka swimming jacket si alụ ọrụ can punch them, can destroy them, and once you destroy those eights, because those swimming gadgets is like your eights, ihe na-enyere gị aka ka ị wee nwee ike ghara ịdakpu na mmiri. Mgbe onye ahụ ji punch ya those things, my brother will be drawn. Onye ahụ destroy ya those your swimming gadget, is the powerless. Ihe ọ pụtara na mmadụ can manipulate you. Onye agbata na ndị na-practice occultism ya agwa gị na-enwere grandmaster, na-enwe occult this one, na-enwe ranks. Ndị niile ahụ aka na spiritual rank in occult training can harm you. Onye agbata ya grandmaster nwere ike ịgwa gị n'oge ọnwụ ga-erugo, n'orugo oge nke a ya eme gị, and those things o decree ya eme. Ihe pụta ọ ga-edime in spirituality, ha na-grow by ranks. All ranks ya nwa onye ọbụla aka na spirituality can harm you. Etu a ka ọ dị na occult practice. So you are under your grandmaster, you are under your master. So your master is superior to you, to your power. He knows how to dilute your powers. He knows how to destroy you. Man, ọ bụrụ na iwe onye develop your spiritual power gradually through ordinana, and get to a height of odogwu, mmadụ will not harm you. Because why? Onye na-practice core ordinana na nsọ anị adịbe ekwu, ọ bụrụ onye ọbụla bụ dibịa, ọ bụrụ onye na-practice core. Ana m ekwu maka traditionalist, maka na ihe a na-ekwu na nwere ndị bụ herbalist, nwee traditionalist, then nwee spiritualist. Then a traditionalist can na-ekwu maka ya, which ebe m belong. A traditionalist bụ onye na-asọ nsọ anị, a traditionalist enwere ihe o ji nwunye mmadụ eme. A traditionalist, a core traditionalist ara agwụrụ mmadụ ọgwụ. So a core traditionalist na-asọ ihe ana na-asọ nsọ na-ezere alụ. Mana onye butere ike mbute, weda ma ọ bụ dibịa ma ọ bụ onye ọbụla, onye ahụ abụrụ a traditionalist, a spiritualist ka ọ bụ. O nwere ike di na nwunye mmadụ, o nwere ike igbu ọchụ, o nwere ike ime ihe ọnya, because ọ dị asọ nsọ ya neten ihe ọma bụ o debe ya n'iwu dị occult training ya and desini ya nwa ọ dịgo nwunye mmadụ bịakwuo di na ya. So ifu na ihe dị iche na ya. Mana onye na-asọ nsọ ana both ma enu ma ana gara agbara gị aka ebe, but you discipline yourself by ịda asọ dozu nsọ anwa. Mgbe ị na-asọ nsọ anwa, ị na-edevelop, na-eme ihe ana na-achọ, na-egburu ana, na-eme ihe niile anwa, ifu na ị na-edevelop spiritually. So mana esi na ọka ije chọọ ike mbute ma ọ bụ ike occult through occult, name it occult practice, name it anything, training, astral travel, and rest of them, you can be harmed. You can run into spiritual danger. By your experience, they can harm you. Mana ọ bụrụ na Igbo kọọ onye ọdịnala Igbo, ịnọ n'ebe belu go belu, ị dị emegide mmadụ intentionally, you avoid hurting your fellow human being intentionally. Mana ọ bụrụ na mmadụ bụ ihe hụtụ gị, the entities of powers, the laws of nature, will bear you witness and protect you. Ihe na-achịkọwa bụ ịbụrụ kọọ onye ọdịnala Igbo, ikwere kwesị ike. A sịrị m onye chọọ ịza akpa ya zaa akpa,
onye chi ịzakoro ya zakoro, ọ dịrọ mma mmadụ ịza akpakoro, ịghọtara ya? So ọ bụrụ na iwu onye ọdịnala Igbo bụrụ a core traditionalist, mezie ihe dị n'ụzọ gị ka gị na chi gị kwụrụ, gị na ndị ichie gị kwụrụ, gị na ezumezu mmụọ niile ya ancestors kwụrụ, na-egburu ha na nwanne ịnọ mma. Mana ọ bụrụ na esi na ị chọrọ inweta power mana ị chọrọ ifolo the natural laws in ọdịnala Igbo, mana ị chọrọ ije bute ike mbute, the implication dị na ya, the implication dị na ike mbute bụ na ọ dị adịgide. And ike mbute na-aba mmadụ n'isi, ọ baa gị n'isi, ife ilu na onye ọzọ onye ọnwa na-aba ahụ, before you know it, ife onwe gị n'elu, before you know it, ife onwe gị n'ala. Ọ ihe ọ na-eme ka ọsọ na-ebute pride. Mana ọ bụrụ ike onye ọdịnala ịma na ọwụ ya ancestors bụ ndị na-elevate gị because of your hard work and consistency. And before ị bụrụ ezigbo onye ọdịnala, ị ga-abụ onye kwesị ike. Ị bụrụ onye ya ahụ ka m bịa test ya. Ụfọdụ ndị mmadụ kpọrọ onwe ha ndị ọdịnala wụ testing, ka ya bịa ihe na-esiri ya ike, ọ na-achọ solution, dị afọ ọ bịa mechakwa ihe ọ chọrọ ime, o jeekwa n'onwe ya n'ụka Haleluya. Aka m bụkwa onye nke Ugochi Tubelu, onye mgbasa ozi ọdịnala Igbo, na dibịa na-agba afa ha na-agbasi afa ike, na-alụkwazi ọrụ, na-alụsi ọrụ ike. Inwe nsogbu ọ bụla ị nwere ihe gbasara ịgba afa ma ihe gbasara ọrụ mmụọ dị iche iche, ihe afụ meseji WhatsApp nọmba m, ise ndịara m meseji ka anyị nyere gị aka. Aha ekwentị m ihe eji nweta na WhatsApp 0805 78 37 672. Ndewo.